of people. One of the worst people are Igbos. When I say worse, many of them, you know, Yoruba people, they respect their king. They can lie down. And that's why they have great kings in Yoruba land. You go to Edo State, you see Oba of Benin. You go to the north, you hear about Sultan of Sokoto. But in Igbo land, you don't have any such, no revered king in Igbo land as a whole. No revered king that if you come out to say, hey, this, and it will be that. No, if he says, you will see a billionaire that will challenge him. You know, majority of the Igbo people believe in their money. When the Igbo talk, I say, Keyona, Kego ne Kongwe, Ojiego. Are you sure you are hearing me? Yes, sir. They are one of the worst people when it comes to honor. Yoruba, they will dobale. Hausa, when they see their king, they will lie down. They see someone greater, they will lie down, Rankadede, and all of that. Igbo. Hold on, you didn't hear the name SUV, Okwote Keneze. You know the meaning of Okwote Keneze? That means the one that stands to greet the king. That means if they go there, they will shake the king. You see people like Obasanjo president, when they go to Oni of Ife. Have you seen the video where Obasanjo prostrated? And Obasanjo is senior to Oni of Ife by age. But Obasanjo knows that you cannot fight an institution. It's not just Odi sitting on that throne, it's deity sitting on that throne. Afro Mozioma, one night wokebo Pastor Chris Okafor ziri maka Ndi Igbo. Ma ife gbasara abịa gabazie viral, ụfọdụ ji ebopụtabazie a whole lot of things. Ma nke gbasatarụ nke na-afịa ọnụ. No, na-achọ m iji ike na-amanye dị nke ahụ ọnụ maka ife kale. Ife makpu, amụrụ m ebe ahụ esi bido. Ma agwọ abalị ada ama ebe o debere isi. So ọ na-abụ na-ekwo ekwo, ọ na-abalụ ndị aghụghọ. Ụdị akọ ya were ike nwanye ọnụ anakọta ịnụkwazi another thing. Ịbịa yọwakwazi biko. Mmadụ bụ mmadụ maka ịda ada okwu. Mana this one achọrọ m ka m kọwaa ya n'Igbo. Ka m zakwa ife m chọrọ ịza ya. One, ọ bụrụ nkwue n'oyibo dị ka ị bịara ịzọ ndị Igbo n'oyibo, nyanwa bụ onye Igbo wee si onye a wee kwuo maka ndị be anyị na ndị Igbo so na wars. Ndị be anyị ada n'ife ndị be anyị siri ike, ịchịkwa ndị be anyị siri ike. We are Republicans by nature. So ebe ọ bụla ife abụ ife emekwata nwuzi, ọ baghị uru ịpụtazi na public si onye a na-ekwu ya. Enwere so many ways anyị esi wee nye ndụmọdụ ahụ nwee ike baa. Mana ebe na-eme ya si if no condemnation, ife ọ na ọ ya dị mwute. Mmadụ ada achịrị pantị ya ruru unyi na-asụ n'iro, ọ ịsụọ ya n'ime mgbe o ruru unyi, ị bịa gbasa ya n'iro mgbe ọ dị ọcha. Other tribes esighị na were ekwu ndị nke ha, mana ha nwere their weaknesses. Abịa n'ife dị na ekene abụrụkwana na mmadụ nwetara nsọpụrụ, na mmadụ na-efolo, salutation is not love. Na mmadụ na-efolo pattern eji ekene na be ha. Anyị nwa bụ ndị Igbo ọkwọta ekene eze ọ n'ọnụ anyị ka o si. Nwata na-anụ okenye ịtọ, o wee ike echiri echichi, ọma ife ọpụta maka nwata akụyie nwata egwoche na ọba n'ọgaranya. Mana according to cultural and the anthropological exegesis, enwelu cultural greetings. Ndị Yoruba na-ama afọ n'ana, ndị Hausa na-egbu ikpere n'ana, ofu ikpere n'ana. Then anyị nwa bụ ndị Igbo, anyị na-ebi ọma nyenwa our cultural greetings. Ife a na-ekwe n'aka bụ emeri ya mboro, emeri ya nsata. Nke a na-ekwe n'aka. Then ndị nze na ọzọ na-anazi ịtọ. Mana common greetings bụ nwa agbọghọbịa bịa ohunata okenye etinye ya aka n'azụ. Ma good morning na niile ha nche emeri ya nsata. Ọ mbite ebitere ebite, ọ bụrụ anyị nwa nwee. So our own culture dị. Mana ọ na history adịghọzi. Omenala Igbo na ọdịnala Igbo ife ndị aka ebe a na-akụzi ụmụazị ama ife bụ ekene anyị. Other tribes kacha ya uphold their own. Maka ọ bụrụ na anyị ma ife bụ ekene anyị, ọ bụrụkwa na m na-ekwu ibi ọma, nwa agbọghọbịa nọgata ọgbọghapụ aka buru obi ya niile je subido nwoke. Ọ bụrụ ife a ka m na-akọwa, ibi efe ibitere n'aka gị n'isi gị. Ife m na-akọwa bụ na nwaanyị na-atụ nkọ,
nwoke bie ya aka n'azụ ọ rutebe nwoke na ọtụ nkọ ife a bụ ekene anyị. So Pastor Chris, ọ bụrụzie na ikwube n'ọsọ ọsọ na ekene ka ndị Igbo nọ wee jọgbusi onwe ha na onye kpatara na ha enweghị respect, ndị ofe mma na-enweghịkwa respect wa aja dị n'ala. Ndị ugwu ofe ife ahụ ndị Boko Haram nwere respect to their leaders wee jee mana mosque hapụ na few mosque ha tụrụ ya, mana at least ife ha na-eme na-emetụta ndị nke ha sọsọ maka na ha na-eje ụka na ha nwa na onwe ha na-akpọzi isi ala. Enwe ndị obodo na-ama ụla nya their greetings ịpụche na ọsọ ịma flat afụgo m obodo afụghị n'ụtụtụ otu a emetụ enye ọsọ matụgo obere ụra na ntị yo smile gị nwa amatụkwa ya, you know, they just spank your cheek ọ gwụna. Mana ịma na iwedata ụdị ebe a ndị be anyị ewere ọnụma onye gbasara iwepụta ụtọ na-achịrị gị ọchị. Onye ka m ji wee sị na salutation is not love, ọchị ya bụ ụtọ ọkwa were ụla mma bie gị akwara ntị. Mana ha nwa na-amụ ya eme na-eme ya na-efukwa love na ya ọ bụrụ ife egwuregwu. They slap you nya their cultural greetings. Afụna m obodo na-abụ ọnụ mmiri afọ gị n'ụtụtụ na tụfịa gị nwa asụkwa ya tụfịa n'ihu face to face ificha nke gị. So ịga mmadụ 20 n'ụtụtụ imegidezi ife ji amụ ndị atabe ha atụ n'ụtụtụ ịma nọ ife ifuru iwere, mana ọ dị cultural greetings. Otu a ka ọ dị enwere a whole lot. Enwe obodo na-abịa ịbịa mmadụ akpọnye gị nwunye ya gị na ya eje ife unu fụrụ na-ememe nye ka ha ji ekene ekene, ha na-eji nwunye ha eme ọjị. Ịkpọrọ nke gị bịa nya unu zute ịkpọrọ nke ọkpọrọ nke gị na-eje mee ọjị. Enwe ndị obodo ji wee mere ekene. So ka a ghara adịna ka ekene ndị Igbo na a na-akwụ ọtọ ekene eze ife niile anyị fụrụ bụ ife akọchara n'akụkọ akpọwazie ji bụ ọkwụ ọtọ ekene eze, mana asụsụ asị anyị n'ọnụ ndị be anyị dị stọbọn. O doro onye ọbụla anya mana ọ bụrụ n'aka anyị ka o bido kama na akwụkwọ na-emezi a na-abịanye nata ụfọdụ ife ya na efe Chukwu, mana ọ bụrụzi nke isi onye apụta tiwaa ya na igwe ọra sukwue ma na oyibo ịfọ ọnụ nwe ka ọ dị. Okwu dị nka enwe ka esi edozie okwu kapịa ya ọnụ ekwuo ni anụ enwezie nke adọrọ m abata n'ịmụ na agba n'izu nnọọ ka esi ekwu ya ekwuchazie nke a dịrị oge nke anyị ekwuzi n'ime izu ka mma na nneji. A sị ka nne ndụmọdụ a biko nwanne m anyị na-ekwutu ma ọ bụrụ ọsọ gị nwa ka ha rabụ ndị niile na-ezi ozi ọma ma mma mmadụ anyị na-ekwu ka anyị na-edozite ya ka ọ ya dị ntị mma ka onye a na-agwa nwe ike nabata nwe ya. Aha m brọda Paul Chigbo ka emesịa nụ.